Obiakuego wedeli igbanyi jelo si Obiakuego Wamu bụ ọzọ nwa mgbagwo mmanwụ na-agụ arọ egwu nwee na-anụ tata bụ egwu nji wee ju osina na nke ọbala tụle nwa dibịa alụsị chief native doctor ọfọma Nwanduka Obiakuego wedeli igbanyi jelo si Obiakuego Obiakuego wedeli igbanyi jelo si Obiakuego Obiakuego wedeli igbanyi jelo si Obiakuego ebe ga-enweliwo na-eme nwaanyị ọzọ nwaanyị ji agbala ebe gị ọzọ nwa mgbagwo abịago n'egwu mgbelejela ogidi jele aja ije bịatọraba ma gbụgba n'egwu n'aba mmanwụ jele n'osina dị n'ide atọ nọtụ ndị Imo steeti niile gwagwa na nke ọbaladule dibịa ọbaladule nwa dibịa alụsị chief ọfọma Nwanduka ezigbote onye ọbaladule dibịa egwugwu bịalebaghị egwu ka egwu doka ọbịawo egwu ndụ dibịa onye ka ya ije osina ka ije mmalị na onye ọbaladule dibịa oke mmanwụ ọdụ na-agbọ nwa Chineke eze chi ọbụla niile na-ekwute ọbaladule nwa chi na-agbala ọgụ nwannu n'osina n'ide atọ n'otu ndị Imo steeti niile ekene na onye ọbaladule dibịa dịka n'ọgwa nna gị mụrụ gị leti chief Hyginus Ọfọma onye jele n'ụta ezigbo nwanyị mma a na-agbalị isi uche ọnụ Ọfọma niile unu niile bụ n'osina dịka mgbe nne mụrụ nwa ha mụrụ odogwu ka esi amụ anyịnya n'abọ nya bụ Ọfọma wee toba wagwụcha akwụkwọ ka esi agụ akwụkwọ ya nne ya bụ leta Hyginus Ọfọma wee naba obodo mmụọ ya bụ nwa wee jebe ọmụmụ ọlụ wegwu ebe na ụwa o jele ọzụzụ abịa ọzọ onye bụ abịa nwe egwula ọgịga webulu isi a na-egwu nwa wee tie n'ụka amaka ibe melụ ọzọ dịbe ndị mekwalene nwa m onye dị malibe chi debele ka ọma ezigbo onye ọbaladule dibịa bịa n'ụlọ egwu gị anụbụla isi bụ agbabụ odogwu Ọfọma Nwanduka anụ nwere obi Igbo na-agbala ọsọ Ọfọma wee bido ọlụ ụka lụkata ụka ibe wee daba kotokoto mgbe nwa a na-egwu ndị ichie wee bịa ya bizines arụlụgwu ụka dụka ọlụrụhue nwa m ọbaladule nwa dibịa alụsị obi eziokwu Chineke ga-adị n'ata nwa m Ọfọma Nwanduka owe ṅanata ụlọ dịka na onwe egbuwo nne ya o wee jesi ka ọ jụọ nne ya ka o si wee mee nne ya wee gụ ya n'ọkwa n'ikwu nna gị mbọsi bụrụ ugbo na ba na-eme ọbala ọra mana na-emali ịba manụ ka emebisi gị ịba ọ bụzikwa nwa m Ọfọma Nwanduka ọbaladule dibịa esola mmalụ ụzọ n'osina onye mali ichi onwebe ego onye malara ọbụna agụ na mmiri olive ibe nwa m onye ọbaladule nwa dibịa alụsị Ọfọma Nwanduka ibi meli na deluga obi eziokwu Chineke ga-adị nnekwute onye ọbaladule na osina Ọfọma wee bịa wee chịkọba agụ wee chịkọ nwa m Ọfọma Nwanduka ọtala abụbụ agụ wee tasị ya mgbe ndị bebe bịala elu ya agụ wee bie nye okuku na akasị ka o mebe dibịa Ọfọma Nwanduka wee nwuwe iyi n'ụlọ
ya bụ na ojewu ụka wee mebezie dibịa na ọ ga-eme ebe dị mma ka ọ wee dị mma ọfọma Nwandụka ebe nwa ka ọ ji ekpụba bụlọkụ ọ ga-ejiri ụlọ enu ọzọ Nwamgbakọ gedomntị ebe n'ebe wee gbue ịmakwa ọfọma Ndụka wee kwụsị anya bụ ụlọ wee si na ọ ga-alụ ụlọ arụbụ na-agụ ụlọ wee bịa eziokwu Chineke ndị ọma o wee lụwa anya bụ obi wee lụsị ya wọbụ na ịlụta Igbo yi ndị Igbo mụrụ ụmụ tata bịa eziokwu Chineke amaka ịlụta ebe ahụ ikilicha na alụlụ ndị ichi ya ma arụ ọbụna agụ mezumezu ịbụla onye dibịa nwa m ijebe echiche lụwa ụlọ dị mma ọfọma Ndụka ọbala tụle dibịa ibe imelenye na-ede ụda onye ji wee mmalụ osina egbe ga-enweliwe ọ na-eme nwanyị ọzọ Nwamgbakọ ya ka nwanyị ji agbala egbe gị ọzọ ndekwa ude mmanwụ ji wee de ebube na osina heyi akpata isi egbe nwụlọ ọkụ nwabe Nwandụka bịa n'ụlọ ngalụ ụlọ oge egwu ugwu ọ bụzikwa ọfọma Ndụka ọ bụ na iluo na osina ibu ndị ọgadaju ganabasị na na-eje na nke obi eziokwu Chineke ga-adị wabụga gị bụ onye ọbala tụle dibịa ọbala tụle nwa dibịa alụsị nekana na ụde nwa agụ na ụde nwa ọganyala bụ owu usi ọzọ egwu ndị eto obi mmiri ọ na-agwọ ọgwụ ọtụtụ ọchị mgbọrọgwụ wee bịa ụwa ọgwụ a na-akpọ inyemanya ọ na-agwụ ya agwọ Igbo bụ ewele ọ na-agwụ ya agwọ udu akọ mmiri na ọ na-agwụ ya agwọ ya na-echila onye nwere Igbo bụ ngọ heyi ịchọwa ụbọchị agba aka na ọ na-agwụ ya nnekwu ụtọ onye ọbala tụla etuvọlụ dibịa bawo n'ilu akwụkwọ nwa m ọfọ ma so wee tinye ebe ahụ ezigbote dibịa alụsị bịa n'ụlọ ngalụ ụra oke mmanwụ abasi dudu ọzọ na-agbọ gị walọghị siri m kene ndị nwunye gị nwanyị na-atọkọ na-anụ teyi ọzọ na-ekọkarị ọbụna agụ onye na-anụ chifu Mrs. Chidimma ọfọma Nwandụka ọgwa na osina ka ije eje ugogbu ụmụ agbala n'ihi na ọjọ ugo nwanyị mma onye na-anụ ifeyi nwa nwunye ọfọma Nwandụka ọ ga-adịle gị mma damụ onye isi egwu ọ ga-adịle gị mma onye na-anụkwu na Chiamaka ọfọma Ndụka ada ndị aka ọgwa heyi etuve nwere m oyi n'aka ọgwa ọzọ Nwamgbakọ mụ na ịmụ agọba gị ọgọ nwa m ọfọma Ndụka daalụ ya tuve ya na-echila onye nwere Igbo bụ ngozi ọfọma Nwandụka nwa m ọbala tụlụ egwu iji wee jeni n'osina alụso nwere irili nne milion ebe na abalị ụba n'ụlọ ibe ọ na-eme n'orili nne watụlụ ọgwọ adịresị ndị osina ọfọma Nwandụka isi kenelighị alụsị ije egbu ọbala ahụ arọbi na-agụ igiligi agha kenele m mmiri a na-akpọ nne mmiri nwe nọkwara mmiri nwe na-enye ego mmiri nwe na-enye nwa ọ na-eme ibe dị mma ibe nwe ego chọba nwa nọkwara weche nji ọnọdụ gị n'ibe dị iche ga-adozi nwa m ọbụzikwa ọfọma Ndụka ọkalata na ege na-akpụbi na mmiri
ndị otu obi bịa n'ọdụ na-abụ unu niile nne mmiri nwe nọkwara n'ọdụ na-agbọ gị ugogbu ụmụ agbala niile bịa gana oge bụ mmiri atụnụbete nke na onye ọma ị na-azụla ya ọzọ akwụ n'abịa ekene mmiri ka m ji wee bịa egwu ndị mmiri ọ bụzikwa fọma Nwanduka kenele ma alụzi ogwugwu nne nwanyị wazu gidigidi ego kenele mezumezu ọra mmụọ na-akpa agụkpụ oke mmanwụ kenegwuolu m alụsị ngụma ọ na-eme ebe a na-ahụ anya ezumezu ndị chi ebi ya ọfọma na-agwọ oke ọgwụ ọfọma ọgwụ nna mmiri gado nna mmiri nwanna mmiri nne nwanyị abịa ọ bụzikwa ọfọma Nduka ihe na-eni enwe ite ọma gbanyụọ ọkụ adịresi na osi na ọbata na-adị mma egwu n'ụzọ nwe mgbagwo ka mbili uwe mụ bụ native doctor bụ na-eti egwu na m egwu nji wee jebe na osina nye m nụ ilili m hudu ọleja ngada m egwu mmanwụ na-agwụ ara abịa ọzọ nwa mgbagwo egwugwu dị ka ọ bịago egwu ma egbu na m ka mbili gadi ibe nji wee gwuwe onye bụ the founder onye isi the founder obi eziokwu Chineke traditional outreach worldwide niile onye nwelie n'osina ọ bụ na ịbata ebe ahụ igwe mmadụ atụlụba na-achọ onye enyemaka na-achọ onye nzọpụta nneke ọfọma Nwanduka agbata isi egbe nwụlọ ọkụ mmanwụ na-agwụ arọ Igbo bụ ndị osina anụ bụlisi bụ agba odogwu neke n'anya na Igbo bụ akaligo etube na-esili onye nwere Igbo bụ ngọ onwe m ọfọma Nwanduka ọbala dule dibịa n'iso na mmanwụ ịbago mmanwụ ka ijela a na-agbalọ n'ezi ọfọma Nwanduka esiri m gwuwe n'ibe niile nọ n'obi eziokwu tradition atụrichi na ọ ga-adịlụba mma ezigbote onye obodo na osina alụ mmiri kalịla bụlụ ogbe na osina kpakpando gị bụ anụ bụ ụzọ na osina niile na dibịa mgbe a na-agbalị dibịa ọsọ ka imebili dibịa tata n'ituwolu ugo na dibịa chele m mmanwụ mgbagwo abụọ na nna abịa abaghị eziokwu Chineke na ọzọ mgbagwo ekene wozili m mbụlụ ụkpa ekene ka nkenele ya ndị ụfụlụ ya n'anya ma ndị ọfụlụ n'anya etuba akpati nshi egbe nwụlọ ọkụ ọzọ nwa mgbagwo abịago ka nje kene ndị oyi ya ndị ọma ndị ọnwa ba na-eti ozi mụ keneli ya chief Comrade Chukwuemeka Ọkparaji oge mmanwụ nwa Ọkparaji bi ya onye bụ chief executive officer Comrade Fides Investment Street bi ya oge mmanwụ bịa gba ikpo ọdụ gị obi eziokwu si m nkene gị nwa m ọfọma Nwanduka onye ọbala tule dibịa ọbala tule nwa dibịa alụsị ị na-azụ abịa tụrọkụ na tipa line nwoke mmanwụ na-egwu chọrọ wee bịa iyi na-edistributu kwu n'aja nwoke mmanwụ ị ga-ekpu egwu m ịmakwa ndị na-ele agwa tọki ibi nwere na mgbe a na-eriga ndekwu nde mmanwụ ji du ebube na tọki
wele wesi ka isi bịa nwoke mmanwụ na-atọ gị n'Istanbul egwu kenele gị wasi mụ nkene chibi Christopher Okwudilichukwu Arize bịa n'ụlọ egwu eze nwe ozu ọdụ na-akpọ umeji akụbịa gana gị bịa ka ịgbalịwe egwu nwoke m onye n'obibi ya gwagwadegwu denye ka mmanwụ ji wede ebube na n'obi niile ilili ndelide eze mmụọ na-emelụ ọgọ bịa gbalị egwu gị ebube ndị ichie bụ odogwu akwụla ka nwanyị mma nne m na-ege n'onye mmiri wazi mụ nkene chibi ogbo nna zụ ọnwụ egwu kpọtụrụ gị onye owere bịa gbaliwe egwu gị n'uguru ntụ ngọ gị si wee bịa nwoke mmanwụ na ụmụ ogoliogo Germany ka ị nali wee bili na mmụọ n'ike Germany ka ị na-achụ ego ekwensu na n'Igbo bịa ekwensu na n'Igbo worldwide nwa m bịa Ghana Sam King bịa n'ụlọ egwugwu wasi mụ keneli ya chibi Chief Ikechukwu Emmanuel bịa apịtị ọbụzikwa apịtị nwa m aga wetala ihe bịa Ghana onye ọga gwa bịa dulu ma ọbụzikwa onye aka ọkwa egwu kpọtụrụ gị yidatọ n'otu ka isi wee jee nwoke mmanwụ Dubai ka ị nala ibili hei mma bịakwa Dubai wee nwụrụ n'ụlọ gwagwa n'egwu na-akpọ gị obi eziokwu Chineke nwa m ọfọma nwandụ ga nne m ha nnekwu ụtọ onye ọbala dula wasi mụ nkeneli ya Chibueze oke nwa Chibueze oke nwa ofu ga-egbu nwoke dị ebube bịa ọdụ na-agbọ nwoke mmanwụ bịa n'ụlọ ngala ụra nwoke dị ebube n'ibe eku ubi ya hei ọbụzikwa onye obodo n'ibe eku nwa m ọfara ugwu ibe eku ka isi eje CEO Chiefs Ngos ọdụ na-agbọ onye bụ CEO Blikambili Resources Limited nwoke mmanwụ na eziokwu kanale gị Chief Native Dr. Fomandoga wasi mụ nkene Ugochukwu buru ugo nwa m buru ugo kọmsemt ọdụ na-akpọ gị bi ya onye aṅara mba anọ biko bịa gbalịwa Igbo ọdụ gị Fomandoga sịrị m nkene gị Chief Native Dr. onye ọbala dule dibịa wasi mụ nkene Ikoro Udechukwu Ikoro Udechukwu UD Marine Port Harcourt ka ị na-achụ ego yetubetuba Abia Steeti ka isi eje ha dịka na ego do na Port Harcourt ikolo nwa m wasi mụ nkene chibi Ibe Uchechukwu onye ogbolo ọrụ gị isi eje onye ogbolo ọrụ bịa gbalịwalị m egugu onye bamadike gị na Supen ka ọ na-ebili ọgwụ na Supen ka ị na-achụ ego onye owu ụlọ bịa ozi mụ nkene chibi Maazị Sisi Okeyi Ogbuebi Ugo na-abụ ọbịa Ogbuebi Ugo na-abụ ọbịa tụrụ ugo na ọdụ na-agbọ onye osina na ide atọ oge bụ Managing Director oge Kristi Nigeria Limited Electronics Nigeria Limited niile oge bụ Managing Director
Some Chris Integrated Limited nwoke mmanwụ anụmụ ogoliogo mgbadịga gadagwu ma n'osina ozi mụ nke na-ejiri Emmanuel ọdụ ọcha na London ka ọ naliwe bili nwoke mmanwụ anụmụ ogoliogo na London egwugwu ga-ejegwa London wee nganata Chief Native Doctor Fomandoka ozi mụ nke nali ya chiri Maazị Nzedegwu bịa Berry Chinedu nwa m aka Prince Juwiti bịa Maazị abụzikwa Maazị nwa m ezigbo mmadụ bụ ọgụ reno ozi mụ nkene Ugochukwu Ọhamabịa Ọhamara abụọ nke mmanwụ CEO Oham Janitorials Limited niile nwa m na-aga n'anya n'Owere gị na libili ọfọma ndụ gazi m nkene gị nnekwute onye ọbala dule dibịa ozi m nkene Izuchukwu Nnanna onye aka ọgwa ndị Imo steeti niile ibi Itali ebe na-achụ ego ụtali itebe ego wenetebe ibe ozi mụ nkene Eze Ibetochukwu Ijele Ọzọ Gbanje onye ọbala tụle dibịa King of Boys na ụgabịa n'ụlọ lego ezigbo onye ọbala tụle dibịa ya mechie mụ na gị ga-abụ nwa m Tochukwu Ijele Ọzọ Gbanje ijele ibe nwa bụkwa Gbanje nekene na onye ọbala tụle dibịa na anya ndị Igbo ga-amụtawo mmanwụ ya tube n'ọgwa n'Ijele Ọzọ Gbanje nwa m ọbala tụle nwa dibịa alụsị obi eziokwu Chineke ga-adịnata ya tube ọfọ masị m nkene gị ya kpochie dịka aja n'owiwo mela arụla ọzọ wasi m kenele ya Chief Azubike ọfọ Odogwu ego mbute n'ọdụ na-akpọ gị Azubike Technical Service Limited niile unu nale na Port Harcourt ego mmanụ na-agụlụ agụ nwa m Azubike nwa m ọ bụzikwa ego mbute kpegbula ego nke nwa bụ agali owu ka ego na ndị na ego mbute kpegbula ego bịa yili m mmanwụ wasi m kenele ya Chief Native Doctor Emeka nwa Kalụ mmili enwele ọgalagwụ niile mmili onye na-eme eze nwanyị igwe nke na-esobali ozi unu kpatala abawolu unu wozili m nkene ya mmili a na-enwele ilo mmili na-ene anya wosi na mmili a na-enwele ilo ọfọma ndụ gazili nkene gị ya duba ọkwụnọkwọ na-atọkọtala ụtọ tọkọta ghali nwa m mmili enwele ọgalagwụ niile agbagolu mkpu ma amawa ugwu anya na ọgalagwụ Kingdom egedegedilu n'egwu abadiji egbe nwụrụ ọgwụ mmili ọ bụzikwa mmili enwele eji m ego nwa wee na-ekene nwa m Chukwu Emeli Okeke nwa m Chukwu Emeli Okeke onye ọbụla ọ ga-abịa ganabịa n'ụlọ ngala ụra emelie nwa m ọdụ na-akpọ gị alụzi ego na-ejeghị nje ịmakwa nne nwanyị alụzi ego na-ejekwa gị emelie alụzi ego wanụ na Igbo land emelie nwa m etose ama ka nna agbalị gị n'aba ogwu jeli wee nwụọ iyi mgbe eji wee mesịa ị ga-eso wee kalịsịa n'ọkwụnọ etose okwu ekwulu nwa alụsị ililim degwudem dedegwuludum hili hudum ililim demdem ọzọ nwa mgbagwụ na anyị ga-anaba
eziokwu Chineke ọfọma ndụ ka ịmakwa na a na-amalịba nwa odumaga na akaligwo igbu nga o nwere ibe ebe na-eme nwanyị ji agbala ebe gị ọzọ ọfọma nna m ka anyị na onye jere Igbo gị Igbo na-ekwulu Obi Obiaku ego, wetara